Please, can you tell us how many market days we have in Igbo land and the name? Ahịa na ụbọchị na ịla Nkwọ, Eke, Orie, Afọ. Thank you. Can you name and explain the things Igbos are known for? Ihe eji mara ndị Igbo site na ekeke ha, site n'ugbo oji na ọ dị nri ha na-eri. Can you tell us any Igbo proverb you know and the meaning in English? Oge adịghị eche mmadụ. Time and time wait for nobody. Omenala